ịdị na-enwe ọkụ latrik gbanyụ maka ọlụ ụlọ mmepụta ngwaahịa nakwa ibutu ọnụ ahịa ọ na-ewe iji wee mepụta ihe abụrụgo ihe ndị nke a chọpụtara dịka ihe ndị dịgasị iche iche ga-eme ka ihe ndị a na-emepụta n'ala anyị a bụrụ ịgba. Onye isi ngalaba civil engineering mahadum Nnamdi Azikiwe dị n'Awka bụ Associate Professor Celestine Ezeagu kwupụtara nke a na nkụzi nke o nyere n'isiokwu nke bụ ọlụ ịdị na-ewepụta ihe bụ ịgba ga-alụ n'ime ka ala anyị nwee ụlọ mmepụta ngwaahịa aghara aghara bụ nke e nyere n'ọgbakọ mkparịta ụka otu ụbọchị maka ndị ọnụ na-elu n'okwu nke ụlọ ọrụ Standard Organization of Nigeria SON chịkọbara n'Awka bụ isi obodo Anambra Steeti. Joseph Egbeọcha onye nta akụkọ anyị wetara anyị akụkọ a n'uju ka anyị sonyere ya. Ya bụ ọgbakọ nke dọtara ndị nnọrọ onwe bụ ndị na-emepụta akụrụngwa dịgasị iche iche nakwa ndị ọrụ nta akụkọ bụ nke nyere ohere iji mee ka ndị ahụ na-arụpụta akụrụngwa dị iche iche kọwapụta ihe isi aka mgba dịrị ha n'ọrụ ha ma bụrụ nke a nọrọ n'ime ya kpọọ oku ka ejikọ aka ọnụ iji hụ na akwalitere ọdịmma akụrụngwa a na-emepụta n'ala Naịjirịa. Ya bụ osote ọkammụta Ezeagu onye ọrụ injinia bụ onye kọwara na ọtụtụ ihe ndị eji arụpụta akụrụngwa dịgasị iche iche dịka ana ọrụ nakwa akụrụngwa dịgasị iche iche bụ nke anaghị enweta ka a chọrọ n'obodo dịka obodo Naịjirịa bụ nke na-enye aka hụ na a na-ebunite ọnụọgụgụ akụrụngwa adịgboroja kwara arịrị n'obodo Naịjirịa esoghị na mba 10 bụ ndị enwere ike ịkpọ na ha bụ mba eji imepụta akụrụngwa dị iche iche mara ka ọ na-adụ ọdụ ka ụlọ ọrụ Standard Organization of Nigeria SON chịkọta aka ọrụ ụlọ ọrụ ndị ọzọ dịka ụlọ ọrụ NAFDAC ma mee iwu ga-ahụ na achịkọbara ọrụ ha niile ọnụ ka ya bụ onye nkụzi na mahadum nọrọ kpọọ ndị na-atụbata akụrụngwa dị iche iche n'ala Naịjirịa, ndị na-ebupụkwa ndị emere n'ala Naịjirịa ya nakwa ndị na-emepụta akụrụngwa dịgasị iche iche ka ha kwee ka akọ na uche ha duo ha dịka ha na-abagide n'ịtụbata ma na ịrụpụta akụrụngwa dị iche iche iji hụ na akwalitere obi isi ike ndị mmadụ na-enwe n'akụrụngwa arụrụ na Naịjirịa ma ndị ebubatara ebubata ma ndị a na-ebupụ ebupụ. Na ntụnye nke ya, onye ji ọkwa National Vice President nke otu Nigerian Association of Chamber of Commerce ma bụrụkwa onye ji ọkwa President South East Chamber of Commerce nakwa Managing Director ụlọọrụ Ngwa Bros and Company Nigeria Limited bụ Maazị Humphrey Ngwa onye kọwara na ọnọdụ nhịarụ ndị ọrụ mmepụta akụrụngwa dị iche iche na-ahụ n'ala Naịjirịa ya nakwa ntụbata a na-atụbata akụrụngwa adịgboroja dịgasị iche iche n'obodo a kọwara na ọka n'ọnụọgụ ndị na-arụpụta akụrụngwa dị iche iche na Naịjirịa bụ ndị na-arụpụta akụrụngwa zuru ezu enwere ike iji mee ọnụ n'ụwa niile ma kọwaa na ọtụtụ ndị na-ego ụfọdụ akụrụngwa n'obodo Naịjirịa bụ ndị na-enwe mmasị na nke bere ego bụ ndị na-aka enwekarị mmasị na nke bere ego. O toro ụlọ ọrụ Standard Organization of Nigeria SON maka mbọ niile ọ na-agba iji hụ na a na-egbochi mbubata a na-ebubata akụrụngwa adịgboroja n'ala Naịjirịa ma kpọọ oku ka akwalitekwu ọrụ ha. So ihe dị mkpa ndị be anyị wụ onye ji ịzụ ihe ya chọọ nke ọnọdụ ya gbagonite anwụ obere ya hapụ nke karịa ọnụ mana ihe anyị na-achọ nke nye ọka anyị ọnụ anyị achọ nke ọnọdụ ya gbagotala bụ na inwe ike ndị na-ega nwere akwa maatụ iji ezu ofu sheet 1,000 naira next 2 years eso eshelekwa ihe onye ọzọ eje zụọ nke ọ ya wee na-etinye onye ọzọ eje zụọ nke 500 naira o tinye na mmiri na-achịpụta ife o ji ewela akwa agwụna ọgbahọlụ ụlọ ka mma na ije zụ nke 1,000 naira ịsụọ ya iyikwa ịsụọ ya iyikwa ịsụọ ya iyikwa. Site n'Awka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.